Ndị na-ege m ntị ndewonu. Aha m bụ Dr. Juliet Ifunanya Okeyika. Na ngwụcha ọmụmụ ihe a ga-enwe ike ịkọwa ihe atụmatụ okwu na atụmatụ agụmagụ pụtara. A ga-amatakwa nke na ụdị dabara na nke ọbụla, ya nke dabara na atụmatụ okwu na nke dabara na atụmatụ agụmagụ. A ga-ekwukwa etu ha abụọ, ya bụ atụmatụ okwu na atụmatụ agụmagụ a siri dị iche. A ga-enye ọmụmaatụ dabara na nke ọbụla. Mata ihe mewere agụmagụ Igbo. Matakwa ndịna agụmagụ e nyere nke a kpọrọ Okem agaghị efu, nke ndị dere ya bụ Nwaokoye nke Chinyere na mụ onwe m na n'onu ya bụ Juliet Ifunanya Okeyika. Atụmatụ okwu na atụmatụ agụmagụ na-arụ otu ụdị ọrụ na agụmagụ. Ọnọdụ ha na agụmagụ bụ iji wee chọọ agụmagụ maọbụ ekwuru n'ọnụ mma. Kedu ihe ha bụ? Ha abụọ bụ gịnị? Okwu nka dị omimi nke odee maọbụ okwu ji achọ edemede maọbụ ekwumekwu ya mma. Ọ bụ eziokwu na ekwuru na atụmatụ okwu na atụmatụ agụmagụ bụ otu ihe, mana e nwere ihe mere ha ji wee dị iche n'ihi na nke ọbụla nwere nke na ụdị dị na ya. Abịa na atụmatụ okwu, ụfọdụ n'ime nke na ụdị dị na ya nke a ga-agụpụta bụ mbụrụ, myiri, akpaala okwu, nsị na ụda, mbịambịa mgbochi, mbịambịa ụda, mmemmadụ, nkwusara, ụrọ okwu, abụ abụghị, ekwu eche ọzọ, nhagide okwu, egbe okwu, ajụjụ njụghachi maọbụ ajụjụ nzara onwe, igbudu okwu, nkwuma. A ga-enye nkọwa banyere nke ọbụla ma nye ọmụmaatụ nke ọbụla maka ezi nghọta. Gịnị bụ mbụrụ? Mbụrụ n'asụsụ Bekee bụ metaphor. Nke a bụ otu n'ime nke na ụdị atụmatụ okwu e nwere. Mgbe a na-asị na ihe bụ site n'ụdị agwa ihe ahụ na-akpaghasị, o nwere ike ihe ahụ a na-ekwu maka ya nwere ike bụrụ mmadụ maọbụ ihe adịghị ndụ, mana ihe kacha mkpa n'ebe a bụ na a na-asị na ihe ahụ bụ, ọ bụghị mgbe a na-asị na o yiri maọbụ na ọ dị ka, kama na a ga-asị na ihe ahụ bụ. Ọmụmaatụ ya bụ mgbe a sị na Nnenna bụ atụrụ. Ịmago na ihe atụrụ na-emekarị bụ ihe na-ezipụta ihe enweghị uche, ihe enweghị uche. Ya mgbe a sị na Nnenna bụ atụrụ, gosi na Nnenna na-eme ka onye enweghị gịnị uche. Ọzọ bụ mgbe a sị na Obinna bụ mbe. Anyị amarago na gịnị na mbe, ihe eji mara mbe bụ ịghọta aghụghọ. Mgbe site na Obinna bụ mbe, ihe gosi bụ na Obinna na-eme gịnị, na-aghọta aghụghọ. Ọmụmaatụ ọzọ bụ mgbe a sị na ụkwụ Obinna bụ mkpịsị azịza. Anyị ma na mkpịsị azịza na-epe mpe, na-adị gịrịgịrị. Ya bụ na ihe gosi bụ na ụkwụ Obinna dị gịrịgịrị ma ị na-ele ya anya. Biko, aha ọbụla m kpọrọ ebe a, ikekwe ọ bụrụ na o nwere onye na-aza ya, ọ bụkwa onye ahụ ka m bụ n'obi wee na-ezipụta. Ihe na-achọ igosipụta bụ ọmụmaatụ iji wee zipụta na mmadụ maọbụ ihe adịghị ndụ nwere ike ịbụ ihe site na akparamagwa ihe ahụ na-akpa, iji wee zipụta otu n'ime nke na ụdị atụmatụ okwu a kpọrọ mbụrụ. Nke ọzọ bụ myiri. Ụfọdụ ga-akpọ ya ndịka, myiri maọbụ ndịka. Ihe a kpọrọ nke a n'asụsụ Bekee bụ simile. Na nke a bụ myiri, a ga-asị na ihe abụọ yiri onwe ha. Ikekwe ọ bụrụ na ihe abụọ ya enwekwa etu ha si wee yi n'ụdị ọbụla, mana a na-edekọ ha ọnụ kwuo na ha abụọ yiri. Ihe eji ezipụta myiri a n'asụsụ Igbo bụ ka, mkpụrụ okwu a kpọrọ ka maọbụ dịka. Ọ bịa ka eji ezipụta myiri n'ahịrịokwu Igbo. Ọmụmaatụ ya bụ mgbe a sị na Nnenna na-eme ka atụrụ. Na-eme ka atụrụ. Ifugo na ka batara n'ime ahịrịokwu a, o wee mee ya o wee bụrụ myiri. Ọzọ bụ ụkwụ Obinna dị ka mkpịsị azịza. Ifugo ya dị ka abatago ya wee duzie ka gịnị, mkpịsị azịza wee bụrụ myiri. Ọmụmaatụ dị iche pụtakwara n'ime. O nwekwa ebe a sị na ndị be ha na-eto ka nkwụ. Nke a wee bụrụ ọmụmaatụ myiri. Ka anyị baa na akpaala okwu. Akpaala okwu bụ idiom n'asụsụ Bekee. Ọ bụ okwu amamihe na-adị nkenke nke eji achọ asụsụ maọbụ agụmagụ ederede mma. Ihe eji marakwa akpaala okwu a bụ na nghọta ya na-adịtụ omimi. Ya ọ bụrụ ihe ọ ga-abịa ikwu ozugbo aghọta ya etu esi wee kwu ya. Nghọta ya na-adị omimi. Ịma atụ, a sị na mmadụ na-eme aka abụọ, nke ọ bụrụ na a sị ibe
dịka ezipụtara ebe a, ibe na-eme aka abụọ, pụtaghị na ibe na-eji aka abụọ ya eme ihe nke ọma. Ihe gosi bụ na ibe ahụ na-eme gịnị? Na-ezu ohi. Ifugo na ekwu na mmadụ na-eme aka abụọ, onye aghọtaghị ga-eche na onye ahụ na-eji ma aka ekpe ma aka nne ya eme ihe ziri ezi maọbụ emepụta ihe a fụrụ anya. Amazi na ihe ọ pụtara bụ na onye ahụ na-eme gịnị? Na-ezu ohi. Ọzọ bụ asị na ịfụnanya so na ndị ọnụ na-eru n'okwu. O gosi na ihe a na-ekwu, ndị bekee na-asị gị na onye nwa nwee long legs. O gosi na onye ahụ na ebe ibe ya anaghị ejenwu na ọ na-eje, o jekwa ebe ahụ ma kwupụta ihe mere gịnị? Ihe bara uru. Ọzọ bụ na asị obi tara ya mmiri. Onye obi tara mmiri bụ onye gbara ajọ, ọ bụghị onye aṅụghị mmiri maọbụ onye akpịrị na-akpọ nkụ. Mba, ọ bụ onye mere gịnị? Onye gbara ajọ n'omume. Ọzọ bụ nsị na ụda, dịka otu n'ime atụmatụ okwu e nwere. Nsị na ụda bụ onomatopoeia n'asụsụ Bekee. Ọ bụ okwu nke a na-esi n'ụda ihe emepụta. O nwere ike asị na ebe niile dere jụụ na akwamozu ahụ. Lee ya na ahịrịokwu a, ebe niile dere jụụ. Jụụ ahụ dị n'ime ya abụghị okwu Igbo gọngọm, ọ bụghị okwu Igbo a maara, mana esizi n'ụda etu ebe ahụ si wee daa na akwamozu ahụ wee nyezie ebe ahụ aha, o wee bụrụzie na ebe niile dere jụụ. Mgbe a sị gị na ebe niile dere jụụ, gosi na enweghị mkpọtụ ọbụla, enweghị onye na-ekwu okwu, onweghị onye o gosiri na ebe ahụ na mkpọtụ adịghị ya. Ọzọ bụ na asị na imi aka Chukwu dị sam. Lee anya n'ahịrịokwu a, sam a bụ gịnị? Ụda. Maka na o si na etu imi aka Chukwu dị wee wepụta sama. Sama abụghị okwu dị n'asụsụ Igbo nke a maara, kama na o sizi na etu imi aka Chukwu dị wee nye ụda ya, wee bụrụ sam. Ọzọ bụ asị ahụ Chidile niile na-eme pọkọpọkọ. Leenụ, pọkọpọkọ a abụghị okwu Igbo, mana esizi na etu ahụ Chidile si eme wee nyezie ahụ Chidile ahụ aha, o wee bụrụ pọkọpọkọ. Ya bụ na nsị na ụda bụ ihe a na-esite n'ụda ihe emepụta, nke bụ na a na-esi n'ụda ihe mere were enye ihe ahụ aha. Mbịambịa mgbochi bụ mkpọbiri mbịambịa mgbochi ume. Ihe a kpọrọ ya na Bekee bụ alliteration. Nke a bụ mgbe mgbochi ume bịara ugboro n'ahịrịokwu. Mgbe ahụ ka a na-enwe mbịambịa mgbochi. Anyị mara nke bụ mgbochi ume, na mgbochi ume bụ consonants n'asụsụ Bekee. Ya bụ mgbe ọ bịara ugboro n'ahịrịokwu, enwe mbịambịa mgbochi. Ọmụmaatụ, lee anya n'ahịrịokwu a, ekweghị ekwe na ekwe n'ute ekwere. Ị ga-achọpụta na e nwere mbịambịa mgbochi na ya, maka na mgbochi ume kwi bịara ugboro n'ahịrịokwu. Ọ bịazuru ugboro 4 n'ahịrịokwu a, nke mere ka ọ bụrụ mbịambịa mgbochi. Ọzọ bụ mbịambịa ụda nke a kpọrọ assonance. Ya na mbịambịa mgbochi a na-enye otu nkọwa, mana ihe dịzi iche bụ na nke mbụ bụ mbịambịa mgbochi bụ mgbe mgbochi ume bịara ugboro n'ahịrịokwu. Mbịambịa ụda wee bụrụzie mgbe e nwere ụda ume ugboro n'ahịrịokwu. Ọmụmaatụ mbịambịa ụda bụ ile anyị fụ ebe a sị ọ na-alụ, ọ na-amụ, ọ na-anwụ, ọ na-amụchi. Lee n'anya n'ahịrịokwu ka ị chọpụta na ọ bịara ugboro. Ọ ahụ bụ ụda ume, ya bụ vowels na Bekee. Ilekwa anyị fụ na o bịara ugboro n'ahịrịokwu a bịakwara ugboro. Nke a mere ka ọ bụrụ mbịambịa ụda. Ilekwa anyị na-ekweghị ekwe na ekwe n'ute ekwere a, dịka ọmụmaatụ nke eji wee zipụta buo mbịambịa mgbochi, ị ga-afụkwa na e nwere mbịambịa ụda na ya. Bịara ugboro n'ahịrịokwu bụ ekwe na ekwe n'ute ekwere. Ka anyị lezie anya na mmemmadụ ka a kpọrọ personification n'asụsụ Bekee. Dịka aha ya si wee dị, mmemmadụ, ọ bụ atụmatụ okwu mgbe a na-ewere ihe adịghị ndụ na-enye ya ndụ, ọ na-akpa agwa ka a ga-asị na o nwere ndụ. Mmemmadụ, ime ka mmadụ. Lee anya n'ahịrịokwu ịfụ ebe a sị enweghị ezi nchekwa chere obodo anyị aka mgba. Ọ dịzị ka gasị na enweghị ezi nchekwa nwa bụ mmadụ maọbụ ihe nwere aka
nke na-echere mmadụ aka mgba. Asị ọmụmaatụ ọzọ, agụụ ga-anara ya ụmụaka ahụ. Ọ dịzie ka gasị na agụụ bụ mmadụ nwee aka nke nwee ike ịbịa ebe mmadụ nọ maọbụ ebe nne nọ nara ya ụmụaka ya. Oroma a mara ya ụra na ntị. Ewo, ọ dịzie ka gasị na oroma nwere aka o ji ama ntị, mana ihe o gosi bụ na oroma ya emeghị gịnị, atọ ya ụtọ. Nkwusara so n'otu n'ime atụmatụ okwu e nwere n'asụsụ Igbo. Ihe a kpọrọ ya na Bekee bụ apostrophe. Nke a bụ mgbe mmadụ na-agwa ihe enweghị ndụ okwu ka a ga-asị na ọ na-anụ ihe ahụ onye ahụ kwuru. Ịma atụ, mgbe a sị mmiri chere ka ụmụ m lọta tupu izowe, ọ dịzie ka a ga-asị na mmiri a na-agwa okwu na o nwere ntị na-anụ ihe a na-ekwu. Ọmụmaatụ ọzọ ndị ka ọ dị ebe a bụ asị na udu mmiri biko pụta ka a kọọ ihe n'ubi. Udu mmiri ka a na-agwa. Mgbe mmadụ na-agwa ihe enweghị ndụ n'ime ya okwu ka a ga-asị na o nwere ntị o ji anụ ihe. Ihe onye ahụ mere bụ nkwusara. E nwere ọzọ akpọrọ ụrọ okwu nke akpọrọ pun n'asụsụ Bekee. Dịka aha ya si wee dị, ụrọ okwu a bụ mgbe a na-arọgharị okwu ka o nwee aha ọzọ, n'ihi ikekwe ọ bụrụ na a sị na ịkpọ ihe ụfọdụ aha ọzọ kama ịkpọ ha ezigbo aha ha n'ihi nkwenye e nwere n'ihe ahụ. Iji maa atụ, mgbe mmadụ pụtara n'abalị fụ ihe gbafeenụ, kama ọ ga-asị hei na agwọ gbafere, maka na e nwere nkwenye na ọ bụ na mmadụ akpọ agwọ aha n'abalị, ikekwa ọhụ agwọ. Ya nke a meziri kama onye ahụ ga-akpọzi agwọ aha, ọ sị ihe ogologo gbabara n'ụlọ maọbụ gbafere ebe a. Mgbe mmadụ were ihe ogologo wee nọchite anya agwọ n'ahịrịokwu maọbụ n'agụmagụ n'ihi nkwenye e nwere banyere ihe ahụ. Ihe ahụ bụ ihe a kpọrọ ụrọ okwu. Ọmụmaatụ ọzọ bụ a na-ejikarị odogwu ọzara anọchite anya akpị n'ahịrịokwu maọbụ n'okwu Igbo. Mgbe nke a mere, ihe mere bụ ihe a kpọrọ ụrọ okwu, maka na arọgharịrị okwu aha ka o nwee aha ọzọ n'ihi echiche mmadụ nwere banyere ihe ahụ. O nwere nke a kpọrọ abụọ abụghị. Abụọ abụghị a, ihe a kpọrọ ya na Bekee bụ positive negativism. Nkọwa ya n'asụsụ Igbo dịka otu n'ime atụmatụ okwu e nwere bụ iji ihe adịghị mma na-egosi ihe dị mma. Iji ihe adịghị mma na-egosi ihe dị mma. Iji maa atụ n'ahịrịokwu, ọ bụrụ na a sị Cheluchi nwere ego na-esi isi. Cheluchi bụ aha mmadụ nwere ego na-esi isi. Ile anya n'ihe ị ga-afụ na ewere isi wee na-arụnyere ego, maka na anyị ma na ọ bụ na ekwuo ya dịka ahịrịokwu sị na mmadụ nwere ego na-esi isi, ihe gosi na onye ahụ nwere nnukwu ego. Ọmụmaatụ ọzọ abụrụ na mgbe a sị Ijeọma magburu onwe ya na mma maọbụ magburu onwe ya n'ihe. Ị ga-afụ na mgbe a sị na mmadụ magburu onwe, o gosi na onye ahụ ma ihe nke ukwuu. Ọ bụkwa na a sị na Ijeọma magburu onwe ya na mma, o gosi na onye ahụ mara gịnị, mara oke mma. Ịfụ ka esi wee were ihe adịghị mma wee na-egosi ihe dị mma. Ọzọ bụ na enwere ike asị pụta ebe ahụ ịgụgburu onwe gị n'akwụkwọ. Pụta ebe ahụ ịgụgburu onwe gị n'akwụkwọ. Anyị amago na ihe a bụ abụọ abụghị, n'ihi na ewere ihe adịghị mma ihe adịghị mma wee na-egosipụta ihe dị mma. Enwere nke a kpọrọ ekwuechọọ ọzọ dịka otu n'ime atụmatụ okwu e nwere. Ekwuechọọ ọzọ a na asụsụ Bekee bụ irony. Irony a bụ ekwuechọọ ọzọ n'asụsụ Igbo. Nke a bụ mgbe a na-ekwu ihe ọzọ ma bụrụ ihe ọzọ n'obi. Mmadụ na-ekwu ihe ọzọ n'ezie, ihe ọzọ ka o mee gịnị, ka o bu n'obi. Iji maa atụ dịka ọ dị n'ime ebe a bụ asị na Nneka ejegbuola onwe ya n'ozi. Ọzọ bụ na asị Nneọma esigbuola di ya na nri, maọbụ na asị ọ na-abịaka n'oge wee bịazie nnọọ mgbe a gbasara nzukọ. Ifugo na ihe ọzọ ka mmadụ na-ekwu bụrụ ihe ọzọ na gịnị, n'obi. Nhagide okwu bụ otu n'ime atụmatụ okwu ọzọ e nwere. Ihe a kpọrọ na Bekee bụ antithesis.
Nke a bụ mgbe etinyekọrọ ihe abụọ na-arụrịta onwe ha ụka n'ahịrịokwu, maọbụ asị na nke a bụ atụmatụ okwu na-agbaghị ibe ha. Mgbe a na-ewere okwu abụọ na-agbaghị ibe ha tinye n'ahịrịokwu, ihe mere ebe ahụ bụ nhagide okwu. Ọmụmaatụ ya bụ mgbe a sị na Ikenna, dịka ọ dị ebe a, na-eji ọgụ na mgba arụ ọrụ. Ile anya n'ahịrịokwu, ị ga-achọpụta na ọgụ na mgba bụ ihe abụọ na-arụrịta onwe ha ụka, wee sị na ọ bụ ya ka Ikenna ji eme gịnị, ji arụ ọrụ. Ọzọ mgbe a sị mmadụ were ọsọ were ije ka ị gaa zaa nne gị oku, ihe abụọ ka a sị onye a wee zaa nne ya oku, ọsọ na ije. Onye ahụ nwere ihe o gosi bụ ya ma ọsịsọ, ya bilite ugbu a ma ọ bilite ozugbo a gwara ihe a jee eme gịnị, jee zaa nne ya oku. Ọzọ bụ mgbe mmadụ si Ifeanyị bụ ọdịmfe anyị alọ. Ụzọ ihe abụọ batara ebe a, ọ dị mfe na-anyịkwa arọ. Ọmụmaatụ ọzọ bụ nwere ike mgbe a sị mmadụ ọ bụ onye eziokwu asị juru n'ọnụ. Lee anyị n'ahịrịokwu anyị chọpụta na ihe abụọ na-arụrịta onwe ha ụka batara na ya. Onye eziokwu asị juru n'ọnụ, eziokwu asị. Nke a wee bụrụ maka nhagide okwu. E nwekwara atụmatụ okwu ọzọ akpọrọ ịgba okwu, nke akpọrọ na bekee hyperbole. Dịka aha ya si wee dị, ọ bụ mgbe a na-efuko ihe a na-akpọ ifukobe ihe. Ndị bekee ga-asị nọ exaggeration. Ihe pere mpe eme ya nnọọ ka o buo ibu, ka o nwee ike buo isi. Ụfọdụ ka sị na a na-akpụnyekwa nnu n'ụdị okwu a na-akpọ ịgba okwu iji mee ka okwu ahụ daa ụda. Ịma atụ ya dịka ọ dị ebe a bụ mgbe a sị nri Ikechukwu na-eri anaghị aba n'ite. Ọzọ bụ ụra Onyeka na-agwọ n'abalị na-eru n'ama egwuregwu. Maọbụ asị mmadụ na isi Onyeka ha ka ogbe akwụ. Ma mgbe a sị isi n'elu ego o nwere daa, ịgbajie ụkwụ gị. Ihe a na-ewozi bụ ime gịnị, ifukobe ime ihe ka o buo ibu, ihe pere mpe ka o buo ibu. O nwere ike ọ bụ na a sị na ụwa niile bịara agbamnkwụ Chiọma. Ihe o gosiri abụghị na ụwa niile bịara, mana ihe o gosiri bụ na ndị bịara ebe ahụ, ndị bịara agbamakwụkwọ ya mere gịnị, hiri nne, dị ọtụtụ. Nke a wee bụrụ maka egbe okwu. E nwere nke a kpọrọ ajụjụ njụghachi maọbụ ajụjụ nzara onwe, nke a kpọrọ rhetorical question n'asụsụ bekee. Ọ bụkwa otu n'ime atụmatụ okwu na-abịa n'ụdị ajụjụ nke anaghị atụ anya ụsa ya maọbụ azịza ya. Mgbe ụfọdụ asị gị na ụsa ya adịgo n'ime ajụjụ ahụ a jụrụ. Ịma atụ, asị a na-ebu ala ebu, ihe a bụ ajụjụ mana ya amarago na enweghị ụsa ya adịgo n'ime ajụjụ ya, maka na ama na enweghị mgbe a ga-eme gịnị, a ga-ebu ala ebu. Ọzọ bụ dịka ọmụmaatụ ya bụ mgbe a sị o nwere onye ihe ọma na-asọ nsọ. Nke a bụ onwegoro onye a jụrụ nke a madị ma ọ ga-asazi onye a sị mba, ihe ọma anaghị asọ m nsọ. Ifugonu na ihe o gosiri bụ na ajụjụ a ekwesịghị ka o nwee gịnị, ụsa. Ma mgbe a sị chi m olee ebe ị nọ, chi m anyị manụ, Chukwu dịka anyị ma nọ n'eluigwe, isizikwa chi m olee ebe ị nọ. Nke a bụ ajụjụ nke anaghị atụ anya ụsa ya ka eji kpọọ ya ajụjụ njụghachi maọbụ ajụjụ nzara onwe. Abụọ ndị ọzọ a ga-elebakwa anya bụ atụmatụ okwu ndị fọdụrụ nọ ebe a bụ igbudu okwu na nkwuma. Igbudu okwu na bekee bụ ihe a kpọrọ paradox. Kedu ihe ọ pụtara? Igbudu okwu a bụ mgbe a na-eji ụmụ ihe a na-akpọ ụzọ dị ngọrịngọ wee na-ezipụta echiche ihe a na-ekwu, ka ọ ga-abụ onye a gwara ya o chemie echiche ime wee ghọta ya. Mgbe ụfọdụ a ga-asị na igbudu okwu na-abịa n'igbudu okwu na-ekwubeghị okwu ma na-ekwugo okwu, nke na onye a gwara okwu ahụ amarago na o kwesịrị ka o chemiere ihe ahụ a gwara ya echiche ime wee ghọta ya. Ịma atụ ya ka e wee ghọta ya nke ọma bụ mgbe a sị na ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Ihe a bụ otu n'ime ọmụmaatụ e nyere igbudu okwu, maka na mgbe a sị mmadụ na ụra ga-eju onye nwụrụ anwụ afọ, ihe ọ pụtara bụ na onye ahụ, na o nwere ihe onye ahụ na-eme nke a na-achọ ka a napụ ya, ka ọ mara na mgbe ọ bụrụ dịka na mgbe na-adịghị anya na ihe ahụ ọ na-eme na ọ ga-emeju ya afọ, ike agwụ ya n'ihe ahụ ọ na-eme. Ọ bụrụ isi na mmadụ ụra ga-eju onye nwụrụ anwụ afọ, mgbe ị gwara mmadụ o kwesịrị ka o chemiere echiche ime ihe ahụ a gwara ya, chemie ya nnọọ dịka echiche
wee ghọta ihe a gwara ya mee, ma na ihe a na-agụ ya mee ya kwụsị ya, n'oge na-abịa mgbe ọ ga-emeju ihe ahụ afọ. Ọmaatụ ọzọ mgbe a sị mmadụ nwụsịa ndụ ebido. Mmadụ nwụsịa ndụ, ị gaghị asị onwe gị mmadụ nwụcha a na-asịzi na ndụ ga-ebido. Kedu ka ndụ ga-esi wee bido? Ya bụ ihe a bụ iji ụzọ dị aghụghọ, amakpọzi aghụghọ n'obodo, nọ ụzọ dị ngọrịngọ wee na-ezipụta echiche ihe a na-ekwu, ka ọ ga-abụ onye a gwara ya ochemeche. Mgbe isi mmadụ nwụsịa ndụ ebido, ihe gosi bụ na enwere ndụ ọzọ ma mmadụ nwụcha. Ka anyị lebagodo anya na nke a kpọrọ nkwuma. Nkwuma na bekee bụ ihe a kpọrọ euphemism. Nke a bụ mgbe a na-atọ okwu eze, maọbụ ihe ndị Igbo na-akpọ ito okwu n'eze. Mgbe a na-atọ ito okwu n'eze iji wee kwu ihe dị aṅaa ma mee ka okwu ahụ dị ụtọ na ntị. Ihe dị aṅaa ka e kwuru ka ọ dịtụ ụtọ na ntị, maọbụ dịtụ mfe, ka ọ ga-abụ mgbe e kwuru ya, etu ọ ga-esi wee mee ndị e kwuru ya na ha agaghị ebuchi ibu ka abịaba ebe a bịara kwuo ihe ahụ gbowa. Anyị lee na ọmaatụ ya sị, ọ bụ ndị bekee asị he kicked the bucket. Mgbe a sị na mmadụ kicked the bucket, kedu ihe ọ pụtara? Ọ gosiri na onye ihe dị ka ọnwụ ka eji bucket arụnyere. Ọ bụ na Igbo asị ịmatụ etu o si wee pụta ebe ọ sị Okoro ebulala akwụkwọ, ihe o gosibụrụ onye ahụ emewo gịnị? Onye ahụ anwụgo. Mmadụ tibata na ọgbọtị, hei Okoro ebulara, o nwee ụdị ihe otu ọ ga-esi emetụta ndị nọ ebe ahụ na ha agaghị adị ka mgbe mmadụ batara tibata sị Okoro anwụgo. Ndị nọ ebe ahụ ga-eti mkpu, mana onye ahụ ebulaga akwụkwọ nwere ụdị etu ọ ga-esi metụta ndị ahụ na mmụọ, ọ gaghị adịcha ka mgbe e kwuru okwu ahụ gbowam. Ọmụmaatụ ọzọ dị ebe a bụ mgbe a sị Chinenye anaghị ekwe nne ya ekuru mmiri tọgbọ iko. Chinenye anaghị ekwe nne ya eku mmiri tọgbọ iko. Kama ị ga-asị na Chinenye na-enye nne ya nsogbu, ezinụlọ na-eme gịnị? Na ọ naghị ekwe nne ya ekuru mmiri atọgbọ iko. Nke a wee bụrụ maka gịnị? Maka nkwuma, nke a kpọrọ euphemism n'asụsụ bekee. Ekwuchala maka atụmatụ okwu. Ugbu a ka elebazi anya na atụmatụ agụmagụ. Nke ndị ezipụtara ebe a bụ ilu, nke a kpọrọ proverb n'asụsụ bekee, asị n'ilu, nke a kpọrọ welarism n'asụsụ bekee, ụkabuilu, nke a kpọrọ anecdotes, soro m chịa, nke a kpọrọ comedy, agwụgwa maọbụ gwam gwam gwam, nke a kpọrọ riddle, okwu ntụghi maọbụ okwu mgbawa ọnụ, nke a kpọrọ tongue twisters n'asụsụ bekee. Eleba anya na nke a kpọrọ ilu. Anyị maara ilu dịka ihe anaghị apụ n'ọnụ onye Igbo maara ihe ekwe na-akụ. Ilu a bụ okwu amamihe dị omimi eji achọ okwu maọbụ edemede mma. Enwere ọtụtụ ilu a na-atụ. Enwere ike asị ire ọma ka ejule ji aga n'ogwu. Ọ bụ ilu. A na-ejikwa ilu a enye ndụmọdụ, eme ka anya ruo mmadụ ala. A na-ejikwa ya agba ume. A na-eji ya ezipụta ịdị n'otu. A na-eji egosipụta ịdị n'uchu. A na-ejikwa ya dịka okwu nkasi obi. A na-eji ezipụtakwa nzuzu mmadụ site n'ilu a tụrụ. A ga-eji ezipụta etu nzuzu maọbụ kọwara mmadụ na ihe ọ na-eme bụ ihe ndị nzuzu na-eme, maọbụ izipụtara na ihe ọ na-eme gosiri nzuzu. E nwere ụfọdụ ilu dị iche iche. Mgbe a sị nwata kwọchaa aka soro ọgaranya rachaa aka, ọ bụ ilu. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, ọ bụ ilu ndị Igbo. Achụ aja ma ahụghị udele, amara na ihe mere be ndị mmụọ, ọ bụ ilu. Awọ anaghị agba ọsọ ihe n'efu, bụkwa ilu. Kedu ihe a na-ekwu? Na enwere ọtụtụ ilu dị iche iche nke a na-esi na ya enweta amamihe dịka onye Igbo. Asị n'ilu dịka a maara bụ ihe a kpọrọ welarism n'asụsụ bekee. Ọ bụkwa otu n'ime atụmatụ agụmagụ e nwere. Ọ na-adị ka ilu ma dịkwa omimi na nghọta. Mana ihe dịzi iche ya na ilu bụ na ọ na-adị n'ụdị nkenke akụkọ, mgbe a na-asị na mmadụ sị maọbụ na ihe sị. Mana anyị ma na ihe a nwere mgbe ihe ahụ ji wee kwuo ihe ahụ, mana ihe o ji ọnọdụ ya n'ahịrịokwu maọbụ n'agụmagụ bụ iji wee mee ka ihe ahụ e kwuru
nwee ezi nghọta n'ime ya, maọbụ ka ọ ga-abụ mgbe ekwe mmadụ esi n'ihe ahụ e kwuru maọbụ na ihe ahụ kwuru wee mata ihe dị aṅaa. Iji maatụ, ọ bụrụ na asị na chinchi siri ụmụ ha nwee ndidi na ihe dị ọkụ ga-emecha jụọ oyi, anyị amarago na enweghị mgbe chinchi ga-eji wee kwuo okwu. Mana ihe a ahịrịokwu a ezipụtara dịka a sị n'ilu bụ iji wee kasie mmadụ obi, kekwa bụ n'ọnọdụ onye ahụ nọ, isi ya nwee ndidi na ọnọdụ ọnọdụ ya na ọ ga-esi na ya wee mee gịnị wee pụta chinchi na enu chinchi na ikwu okwu. Mana ọ bịara ebe ezipụta dịka ihe sị na chinchi sịrị. Ihe eji ezipụtakarị asị n'ilu na ahịrịokwu maọbụ na okwu Igbo bụ sị maọbụ sịrị. Ọmụmaatụ ọzọ bụ udele sị, kedụkwa nke ya na baba. Udele enweghị mgbe o kwuru, mana ihe o zipụtara bụ na udele enweghị ntutu. Iwe sịkwa ya ji efu baba, ọ ga-ajụzi gị kedu nke ya na baba. Onye ara sị na ihe kpatara o ji ekwu ọtụtụ okwu bụ na ọ na-ekwu nka ọzọ a na-abata ya n'ọnụ, o wee bụrụ gịnị asị n'ilu. Mgbe a na-asị na ihe sị, mana anyị mara n'eziokwu na enweghị mgbe ihe ahụ ga-eji wee sị, kama na ọ bụ okwu dị omimi a na-eji ezipụta nghọta. Dịka m kwuru na mbụ, ụkabilu ka a kpọrọ anecdotes n'asụsụ Bekee. Gịnị bụ ụkabilu a? Ụkabilu so n'otu n'ime atụmatụ agụmagụ e nwere. Ọ bụ akụkọ a na-akọ ka ọ bụrụ ụka ma bụrụ ilu. Ọ nwere mgbe ọ ga-abụ onye Igbo kọchaa kwuchie okwu kọọ ya n'ụdị akụkọ sị, marakwa na nke a bụ ụka ma bụrụ ilu. Ewesị na ụkabilu a na akụkọ ifo na-eyi n'ihi etu esi ahazi ha, mana ihe dịzi iche n'ime ha abụọ bụ na ụkabilu na-adị nkenke ma a na-akị, ọ bụ akụkọ na-adị nkenke, mana akụkọ ifo na-eto ogologo. Ọ ihe a mere ha abụọ ji wee dị iche. Enwenye ọmụmaatụ ụkabilu a sị, dịka ọ dị ebe ọ sị na ngwere si n'elu ọjị daa kwuo na ọ bụrụ na mmadụ etoghị ya, ya etoo onwe ya. Nke a bụ ụkabilu gịnị? Ilu. Nwoke ka ọgọ ya gwara ka ọ nwụrụ ọkwa n'aka wee bịa, wee malite chọwa ọkwa n'ahịa. Ihe a bụ akụkọ, mana mgbe a kọrọ onye a kọrọ ya amarago na ọ bụ gịnị? Ụkabilu. Ọ bụ ihe eji enye mmadụ ndụmọdụ n'ụzọ pụrụ iche n'asụsụ Igbo. Soro m chịa bụ otu n'ime atụmatụ agụmagụ e nwere nke a kpọrọ kọmedi n'asụsụ Bekee. Aha ya egosila n'ihe ọ bụ. Nke a na-adị n'ụdị akụkọ dịkwa nkenke, mana ihe dịzi iche na ya bụ na a na-akọ ya iji wee kpaa ndị mmadụ ọchị. Nghọta na-adịkwa na ya, mana ihe mezi bụ na nghọta ya anaghị adị omimi. A na-esi na soro m chịa amụta ihe, enwe mmụta pụrụ iche. Elegodo anya n'ime ọmụmaatụ e nyere n'ime ebe a sị na otu nwoke bụ nnukwu nkịta ya n'ime ụgbọala ya na-aga njem. Ka ha rutere ebe ndị uwe ojii ekwu, ha fere ya aka ka ọ kwụsị. Ka ọ kwụsịrị, nkịta ya bidoro n'isi leruo onye uwe ojii ahụ n'ụkwụ ya. Nke a gbara onye uwe ojii ahụ gharịị. Mgbe onye uwe ojii jụrụ nwoke ahụ nwee ihe o mere o ji ele ya ụdịrị anya ahụ kama ịgbọ ya ụja, onye nwe nkịta gwara ya na ọ naghị agba ụja ma ọ chọọ ịtagbu mmadụ, kama ihe ọ ga-eme bụ ile onye ahụ anya. Ozugbo o kwuru nke a, onye uwe ojii ahụ gwara ya buru ụgbọala ya pụọ ngwa ngwa, na ya achọghị nsogbu na ndụ ya. Ihe a ikekwa ọ bụ eziokwu na ọ bụ soro m chịọ, ọ bụ oge ọ ga-agbakọcha ndị n'ebe ahụ akọrọ ya amụba amụ. Mana e nwere mmụta esi n'ihe a wee mụta. O wee bụrụ gịnị? Mmụta a wee bụrụ na nkwụcha abụghị ụjọ. Na-etu onye a si wee mee ka si ya burukwa nsogbu ya pụọ, buru nkịtị ya pụọ. Nwere onye ọ ga-abụ ọ bụrụ ikekwa ọ chọbazie ka ọ mara ma ọ bụ eziokwu ma ọ bụ nkịta eziokwu na ọ na-eme ihe a, mana ọ chọghị ịghọta ma ọ bụ eziokwu. Were nwayọọ si ya buru nsogbu ya mee gịnị? Esigo n'ihe a wee mụta ihe na e nwere etu esi agbara nsogbu ọsọ, dịka onye uwe ojii si wee were ụzọ dị aṅaa wee gbara nsogbu ọsọ site n'isi ya buru ma ụgbọala ya ma nkịta ya mee gịnị pụọ. Ele anya na gwam gwam gwam, a ga-achọpụta na ọ bụghị ihe ọhụụ ka ọ bụ na ntị ndị mmadụ. Ya bụ na o so n'otu atụmatụ agụmagụ e nwere ike ịkpọkwa ya agwụgwa. A na-ebu ụzọ jụọ ajụjụ dị na ya tupu onye ga-aza. Ihe eji wee tinye gwam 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 dịka otu n'ime atụmatụ agụmagụ e nwere bụ na
ọ bụ ihe a na-enyekarị ụmụaka ka ha wee nwee ike chemie echiche ime, maka ma a sị mmadụ gwa m ekwu otu ihe, onye ahụ a na-atụzi anya ka onye ụsa ihe a jụrụ ya ga-echemi echiche ime tupu ọ ghọta ihe a sị ya mee gịnị nye dịka ụsa ya. iji maatụ, o nwere ike asị gwam m otu nwata n'ihu nne ya. A na-atụ anya na onye a jụrụ ya eziokwu na ọ bụghị ihe ndị mmadụ ma, mana onye abụghị onye Igbo, onye amaghịkwu ga-eche kedu ihe ga ha abụ ihe na-eti mmadụ n'ihu nne ya, chepụtasị na ọ bụ gịnị agụụ. Gwam ihe kuru mmiri rịa elu akị oyibo. Gwam ụkwụ anọ ma ọ naghị aga ije. Oche wee dịrị gabazie. Nke ikpeazụ bụzi atụmatụ agụmagụ a ga-ekwuzi bụ okwu mgbawa ọnụ. Enwekwara ike ịkpọ okwu ntụhie ma ọ bụ okwu ntabi ire, nke a kpọrọ tongue twisters dịka m kwuburu na mbụ n'asụsụ Bekee. Ihe na-ebutekwa n'okwu mgbawa ọnụ a maọbụ okwu ntụhie maọbụ okwu ntabi ire bụ mgbe a na-enwekarị otu ụda nke mgbochi ume maọbụ ụda ume bụ ihe na-apụtakarị ihe na ya. Ya mgbe a na-akpọ ya mkpọpụta ya, a na-akpọ ya n'ọkụ, a na-akpọpụta ụda mgbochi ume maọbụ ụda ume, a na-akpọpụta ya n'ọkụ. A na-ekwukwa okwu ya ugboro iji gosi na onye ahụ maara ha. Mgbe onye ahụ mere ihe dị etu a, ihe ọ na-egosi bụ gịnị? Okwu mgbawa ọnụ maọbụ okwu ntabi ire maọbụ okwu ntụhie. Maka mgbe ị na-ekwu ya ọsịsọ maọbụ ngwa ngwa ọ bụrụ na onye ahụ akpachaghị anya, ikekwa ọ tabikwuo ire ya mgbe ọ na-ekwu ya. Lee anya na ọmụmaatụ e nyere ebe a sị kwa ụka kwa kobo. Mgbe ị kwuru okwu dị etu a ugboro na-ekwu ọsọ, ihe ọ na-egosi bụ gịnị? Na mmadụ nwere ike ọ kpachaghị anya ọ tabie ire ya. Kwa ụka kwa koba, enwekwara nghọta dị n'ime ya. Ọ bụ ejikwa ya eme ihe egwuregwu, maka ile anyị ga-afụ gịnị ka ọ na-ekwu. Kwa ụka ọbụla a na-ewepụta ego kobo chekwa bụrụ nọ nke eji enye onyinye. Kwa ụka kwa kobo, kwa ụka ọbụla kobo, ụka ọbụla kobo, ọkwa n'ihe ọ pụtara. Ọmaatụ ọzọ e nyere ebe a dịka okwu ntabi ire, ọ sị nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Mba, ekwuteghị m ya. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Ngwalenu, enwere ụda pụtara ugboro na ya, ma mgbochi ume ma ụda ume pụtara ugboro. Ahịrịokwu a ikwuo ya ọsọ ị ga-afụ na o nwere mgbe ị ga-ekwuchi ọsọ ghara ịtabi ire gị ma ọ bụ na ịkpachaghị ya anya. Enwekwara nghọta pụtara ihe na ya, mere o ji wee bụrụ okwu mgbawa ọnụ. Nke mbụ, a na-ekwu ya ọsịsọ. Nke abụọ, a na-enwe ụda mgbochi ume ma ọ bụ ụda ume na-apụta mgbe a na-ekwupụta ya. Nke atọ wee bụrụ na a na-ekwu ya ọsịsọ ma nwekwa nghọta zuru oke. Ihe a ga-elebakwa anya ọzọ na ya bụ mmewere agụmagụ Igbo. Ya bụ kedu ihe ndị mebere ma ọ bụ mewere agụmagụ Igbo. Ọ bụrụ na Bekee asị gị what and what constitutes a literary work, mana asụsụ Igbo azị a ga-asị na ihe ndị mebere agụmagụ Igbo gụnyere: nke mbụ, aha akwụkwọ agụmagụ. O so n'ihe mebere agụmagụ, maka na iweta agụmagụ, ọ bụrụgodị iduazị, bụrụ akụkọ ederede, bụrụ ejije, bụrụ abụ, na ihe mbụ mebere ya bụ aha akwụkwọ, ya aha enyere ya bụ agụmagụ. Ihe ọzọ mebere agụmagụ Igbo bụ isiokwu, nke ndị Bekee kpọrọ theme. Ihe a bụ ihe ọ ga-abụ onye na-agụ akwụkwọ agụmagụ gụchaa akwụkwọ ahụ, o nwee ike sị nọọ ihe a bụ ihe ka wee gbaa elu na agụmagụ a. Mgbe a ka ọ ga-achọpụtazi ihe bụ isiokwu, kedu ihe agụmagụ ahụ na-ekwu maka ya, kedu otu ihe maọbụ ihe abụọ ka wee gbaa elu bụ emereme gbara elu na agụmagụ agụrụ. Ọzọ bụ ihe mebekwara agụmagụ Igbo bụ ntọala, nke a kpọrọ setting n'asụsụ Bekee. Abịa na ntọala, a ga-eleba anya na naanị ntọala oge na ntọala ebe.
Ntọala oge a bụ mgbe maọbụ oge pụtara ìhè odee ji wee dee akwụkwọ ya maọbụ agụmagụ ya. Ọ bụghịkwa afọ mbipụta. Afọ mbipụta dịkwa iche. Nke ahụ bụ nke a na-ede n'akwụkwọ dịka year of publication n'asụsụ Bekee. Ihe a na-ekwu bụ ntọala oge ebe a bụ dịka gị nwa gụchara akwụkwọ ahụ, kedu oge ị chọpụtara odee dere akwụkwọ ya? Ọ bụ oge gboo ka ọ bụ oge ugbu a? Ya bụ ị ga-achọpụta site n'ihe mere n'ime akwụkwọ ahụ oge odee dere akwụkwọ ya. Ikekwe ọ bụrụ na ị na-agụ akwụkwọ agụmagụ ọbụla wee chọpụta na e nwere ebe ezipụtara ebe e gburu ụmụ ejima. O nwere ka ọ bụ na otu nwaanyị maọbụ ezinụlọ mụrụ ejima, egbuo ha. Ịmaragonu na ụdị agụmagụ ahụ bụ agụmagụ mgbe ochie, maka na n'oge ugbu a na-azị egbu ụmụ ejima ma mụọ ha, kama ọ bụzi ihe ọṅụ n'ezinụlọ. Abịa na ntọala ebe, kedu ebe pụtagasịrị ìhè odee kpọrọ aha n'ime akwụkwọ ya? Ntọala ebe a ga-eme gị mara ebe odee tọrọ ntọala ya. Ọ bụ na ala Igbo ka ọ bụ n'ala Yoruba ka ọ bụ n'ala Hausa. Ihe ndị a bụ ihe mebere ntọala. Ọzọ bụ ihe mebekwara agụmagụ bụ ndị ebu n'uche. Nke a kọwara onwe ya n'ihi na e nwere ndị odee ebu n'uche wee dee agụmagụ ọbụla o dere. Ndị ahụ ebu n'uche nwere ike bụrụ ndị ọchịchị, nwere ike bụrụ ụmụ akwụkwọ nọ n'ogo praịmarị maọbụ mahadum maọbụ sekọndịrị wee dere gabazie. Ya bụ na e nwere ndị odee ebu n'uche wee dee agụmagụ ya. Ndị a bụ ndị kpaliri mmụọ ya o ji wee sị ka m deke na agụmagụ a, ka ndị a wee si n'ihe dị etu a wee mụta otu ihe maọbụ ihe abụọ. E nwere nke a kpọrọ asụsụ maọbụ nke asụsụ dịka ihe mebere agụmagụ. Nke a bụ iwu, maka na agụmagụ ọbụla ga-enwerịrị asụsụ ejiri dee ya. Ọ bụrụ asụsụ Igbo, ịchọpụta ọ bụ enwere olu ndị n'ime ya ka ọ bụ ihe niile eji wee dee agụmagụ a ọ bụ Igbo izugbe. O nwere ka esi webata okwu mmewere na ya. O nwere ka esi nwee okwu mbite na ya. Ihe ndị a bụ ihe a ga-achọpụta maọbụ ihe mebere agụmagụ n'okpuru asụsụ. Abịakwa na nke asụsụ, ịchọpụta kedu ụdị atụmatụ okwu na atụmatụ agụmagụ pụtara ihe na ya. Enwere ilu, enwere ụkabụilu, enwere myiri, enwere egbe okwu wee dere gabazie. Nsirihụ a maọbụ ka esiri hụ, nke ndị Bekee kpọ point of view, bụ ihe a na-akpọ ọkọ n'olu. Ya bụ gị nwa na-agụ ya bụ ọgụ ga-etinye onwe gị n'ọnọdụ odee, ịchọpụta kedu ọnọdụ odee were mgbe ọ na-ede agụmagụ ya. Ihe a bụ ihe ọzọ mebekwara agụmagụ Igbo. E nwere ihe a na-akpọ ọkọ n'olu onye nke mbụ na ọkọ n'olu onye nke atọ. Mgbe ị ga-afụ odee, were ihe dịka mi, mụ were zipụta ihe ọ na-ede maọbụ ihe o dere n'ime agụmagụ ya. Ị bịakwa na ọkọ n'olu nke atọ sị ha, ya, ịfụ na odee gbasoro gịnị ọkọ n'olu onye nke atọ wee dee agụmagụ ya. Ya bụ nnọchie aha onye nke atọ. Abịa na nhazi na usoro dịka ihe ọzọ mebere agụmagụ Igbo. Nke a dabara adaba maka na agụmagụ ọbụla nwere etu doro anya esi ahazi ya. Anyị maara na etu esi ahazi iduazị maọbụ akụkọ ederede bụ dere gaba. A maara na etu esi ahazi ejije bụ ede aha, agwa, ede ihe o kwuru, abịakwadekwa aha agwa ọzọ, ede ihe ọ sara maọbụ ihe ọzọ o kwuru wee dere gabazie. Abịa na abụ dịka otu n'ime agụmagụ Igbo e nwere. Abụ nwekwara etu esi ahazi ya. E nwekwara usoro ọ na-eme gịnị, ọ na-agbaso, nke bụ na a na-akpị okwu akpị. Ya bụ nke mbụ. Nke abụọ bụ na ọ bụrụ na akwụkwọ ka a na-ede ya dịka abụ ederede, anaghị ederu ya n'isi. Abịa n'etiti akwụkwọ ede, bịakwa na ebe ngwụsị ya amanderukwu ya n'isi akwụkwọ, edekwa ya n'etiti. Nke a wee bụrụ nhazi na usoro abụ. Ya bụ na agụmagụ ọbụla dịka ihe mebere agụmagụ ọbụla ọzọ bụ gịnị, nhazi na usoro, nke na-egosi na agụmagụ na-enwe gịnị, usoro na nhazi pụrụ iche eji amata ya dịka otu n'ime mmebere maọbụ mmewere agụmagụ Igbo. Nke ikpeazụ dịka ihe mebere agụmagụ Igbo
dịka ezipụtara ebe a bụ olu nke ndị bekee kpọrọ tone. Ihe ka mkpa n'olu a bụ na olu bụ nke ka wee metụta abụ, maka na ọ bụ olu odee abụ ka a na-achọpụtakarị mgbe a na-eleba anya n'ihe gbasara abụ. Ya bụ na olu a dịka otu n'ime mmebere agụmagụ metụtara abụ nke ukwuu, ebe a na-achọpụta kedu olu odee ji wee dee abụ ya. Dịka gị nwa na-agụ ya, ị ga-etinyezi onwe gị n'ọnọdụ odee wee chọpụta olu odee zipụtara na ya. E nwere agụmagụ etinyere dịka ihe a ga-agụ na GST 110 akpọrọ Okem agaghị efu. Agụmagụ a bụ akụkọ ma bụrụ eduazị. Ọ bụ akụkọ ederede. Ndị dere ya bụ Nwokoye Nkechinyere na Okeyika Juliet Ifunanya. Agụmagụ a bụ agụmagụ kwesịrị ka onye ọbụla gụọ, maka na ọ dị naanị ihu akwụkwọ 24. Ọ bụ ihe ọ ga-abụ mmadụ gụọ, o were aka ya mata ihe o kwesịrị ime. Ọ bụkwa ndị ebu n'uche wee dee agụmagụ a bụ ma nne na nna ma ụmụ akwụkwọ nọ na mahadum ma ndị ka na-achọ ịba mahadum. Etu o si metụta nne na nna bụ na agụmagụ a na-egosi na nne na nna kwesịrị ka ha na-ahapụ ụmụ ha. Ọ bụghị hapụ ụmụ ha ka ha gabazie kparazie n'efu, mba, kama na ọ bụ ile nwa gị anya mara ihe ọ dị ka ọ ga-emenwu, ịhapụ ya o mee ya, amanyena ya ka o mee ihe gị nwa bụ nne maọbụ gị nwa bụ nna bụ n'obi. Ikekwe ọ bụrụ na ịbụ ọkaikpe maọbụ ịbụ dọkịnta na-amasị gị, ị na-amanye nwa gị mana o nweghị ụbụrụ ya maọbụ na o nweghị mmasị ime ihe abụọ, na-amanye ka ọ bụrụrị na ihe ahụ ị chọrọ ka ọ ga-eme na mahadum. Ikekwe ọ banyezi na mahadum, o nweghịzi ihe ọ ga-amụta maọbụ o nweghị ihe ọ ga-ejide aka sị na ya ka ọ mụtara mgbe niile ahụ ọ ga-anọ ebe ahụ. O wee bụrụ ya, ndị ọzọ wee bụrụ ndị na-akwado ịba mahadum, mara ihe ị chọrọ ịgụ tupu ị bata na mahadum. Abata na mahadum gụba ihe ndị ọzọ na-agụ, maọbụ gụba ihe enyi gị nwoke maọbụ enyi gị nwaanyị na-agụ, maọbụ gụba akwụkwọ, maka na akwụkwọ a na ihe a na-agụ na-ada ụda. Ịmakwa na m na-agụ ihe a, mara ihe ị ga-emenwu, tinye ya ma mee ya na ọ ga-abara gị uru. Ndị nọ na mahadum, ọ bụrụkwa ịgbado anya nke ị na-eme, ị mụọ ya, mee ya nke ọma, were ezigbo nzere wee pụta, ka ọ ga-abụ ịpụta ịbụrụ ọpụrụ iche. Ọ bụrụ ịpụta a na-asị kedu ihe ị mere ihe dị etu a, kedịkwana ihe iji wee pụta, ịchagharịba anya. Mba, nke ọ bụla na-eme na mahadum, mesie ya ike, were ezigbo nzere pụrụ iche wee pụta, maka na agụmagụ a bụ gbasara onye a na-akpọ Chinasa. Nne na nna ya chọrọ ka ọ gụọ bụrụ ọkaikpe, bụrụ dọkịnta, bụrụ nke nwa, bụrụ injinia, bụrụ, mana nwata a chọrọ ka ọ mụọ maka etu esi esi nri. Ifugoni a emechaa, nne na nna ya gbahapụ ya, o jekwu ezinụlọ ọzọ, ha azụbụ ya, zụchaa ya, ọ pụta fee ala nna ya. Ebe ahụ o jere ife ala nna ya ka ọ hụrụ nnukwu mmadụ richara nri o siri, wee hụ ihe ahụ o siri n'anya, mara na nke a bụ pụrụ iche. Ifugoni uru ọ dị na mmadụ na-eme ihe mepụta ya nke ọma. Etu a ka nwa nwoke a si wee bịa lụwazie Chinasa wee bụrụ onye a na-anụ aha ya n'ụwa niile. Kedu ihe ha na-egosi anyị? Ịmara ihe ị chọrọ ime, mee ya nke ọma. Ọ bụrụ agụmakwụkwọ a, gụsie ya ike. Ọ bụrụ na o nwere amụma ị batara mahadum ịmụ, mụta ya nke ọma. Apụtakwana bụrụ ofeke ma ọ pụtasị emechago m ka ekwanụ asịzie kedụzi ihe iji pụta. Mgbe ahụ ka nsogbu na-adị. Ndewo.